Go. Zaya Benemona Chim. I am Benemona Chim. Banyo kwa kamone beron. Akwe jega wamona. Akwi bo kamone bekweni. Igbo n'orugo mgbe nji ekwu okwu mmanwụ n'orugo mgbe nji etikwu mmanwụ isi maka na eziokwu otego mewere dịka ife nya na-emezi m ife ọmụtọ karịa ndị Igbo akarịzi anyị gbasara ka mkpụrụ ọkpaka mewe omume ka mkpụrụ ọkpaka ọkwa ajọ ife Igbo bụ Igbo ka njukene onye jere mba anụ juru akpa ndị ọ na-enye enyekwara ya ọkwa eziokwu ma onye jere mba gbara ọtọ nata ọka mma ka njụwa ajụwa Igbo be anyị ka njukene Igbo n'eziokwu ife dị mma na anya bụkwa na nwanne ngwa ka nke ọlụ na akụkọ Oda dị mma ogori nne nwaanyị tụcha ime oyi wekwa mkpụcha maka na eziokwu ugwu nwaanyị ukwu akwa na-abụ ọma machie nta na nke ọma uri ibe mere eme ugwu nwaanyị na-akwanyere di ya ọmara ukwu akwa na-abụ na agada ogewere onwe ya mara ihe maka ọrụ na akụkọ ịmara nwaanyị agụrụ jere ọmụgwọ nwa ya na Lagos wee jeruwe n'ọbịa ọnwa na-abụ nnọchi akwadobe ịna o ruo ka ọ na-achọ ịna mmepe ebe a na-edobe akwa nefu anya mkpụcha wee karịa oyibo kpọrọ ya mini gown mkpụchapụ karịa ọkpọ nwa ya chinyere nwa m eye m eji okwu mkpụcha wee na nwaanyị kpọrọ ya nne akwa afọ ị na-atụ aka ọkwa agbọghọbịa na-eyiri di ya ma ọ nata akwa eji eme agbọghọbịa ụnụ m ibe nwaanyị agụrụzara nwa ya ọkpọ ya chinyere nwa m si ụka nna ga anaghị ajụ esiche na m aka gwo mrụkwa n'ime moto n'aka m ji eje Abuja ha ejiri ya ọnwụ na-egbu nkịta ọ na-ekwere nkịta na isi nsị ka mara Igbo ka njukene ihe eri odogwu n'ezi nwaanyị bi n'ihe ka ọ naba jee n'ebe a na-edobe akwa koro okwu mkpụchata ị na-akpa n'ara onwe ya ejibe n'ihe nya ka o jere nataruo chimbọsị akwa chimbọsị oye were huo ọ natara mbọsị oye chi akwa huo ọsọ ụmụazị vụrụ ede dorie na ụkpa na ya agbakwa aka abịa ewere jevube ede vujuori ụkpa ọbazie ụnọ ka o jee wee kwado nke abụ o jere ka ọ kwado ọsaba ahụ wee sechaa wee yiwe mkpụcha o vuru ụzọ yikwasa shimishimi mova o were yikwasị ya mkpụcha bebe nwa shimi gafere oke o tie enya ejighị shimi eyi nke mma ọkpụrụ shimi wee dota chekwuchie na eji eyi abanto wee gbuchie odogwu wee kpuchie nya ma esekemperi obinizie ka o jebe akwọ mbọchị akwa igwe akwọ mere njaka bini aka fụrụ ụkpa wee do n'isi gekwentị mkpọcha bụ eruhu n'ikpere ka o jere wee n'ihe aka enu ọgbagbote na mpara nke ọ na-eje ahụ agụrụ ahụ igwe akwọ mere nja ka akwọ dịtiri ezi ogori nne nwaanyị bụ ya n'ụzọ ọkwụ ọja na ana m anụ nya m ibe ogori nwaanyị izu ya n'ụzọ kpọọ ya nne Chinyere ọ bụ nke ịgbaji ọtọ wee je abịa ụnụmụ ibe ọ na-aza ajọ ya nke ịgba ọtọ eje abịa ọsịba nwaanyị ibe m nne ya ha ghọta civilization na bịagwo Igbo civilization ka nna ya na omegbuo m ibe ọkwa ya ka o ji ruo ahụ igwe akwọ mere njaka kebe pawuda kecha hunatazie ka ọkpọkpọ ede ife a na-eyiri akwa wee gbaa n'ama o nwere onye ala na-agba ogbu ọgaranya na agụrụ mgbe gboo ụnụ mana nwaanyị dị ọnụ ana be ndị ara ọkwa agbakwuru evuru ka njụọ ndị be anyị ka a na-ekwu ogbu ọgaranya na-eti anya ọ na-abịa ka akụmiri igwe otie enya aghọrọba anyị ọba akpọ na ede akpọ ikwu ede ka ya jụọ ka a na-ekwu ete ka ọkwara nwaanyị dị ụta na ana nara ịda nwaanyị bụ gbọba ọkwụ ọja na ana m anụ nwaanyị tiwe mgbu onye ara warịa n'ime onye ara warịa n'ibe m onye ara ezuo n'ohi ndị nụrụ ka a na-eti onye ara ma ndị 2x2 maka ọba abịa osisi ndị vu okpokpo abịa ka akụgbuo onye ara aka na-eru ọ bụrụ na ogbu ọgaranya ejere na nke a na-eje nwaanyị tigharịa mgbu Igbo jukere na m ife o tiriri na mgbu mgbe anyị na-ejere bịaruo ọ bụrụ na ara ite karịa n'ara mmiri ụtọ akịrị karịa nke ọka nwaanyị tie na hafụzie n'ife nwa abagwo ife nwa abagwo Igbo bụ Igbo na mkpụcha emegbuo m ife nwaanyị tụcha ime nya kwụsị mkpụcha Ogbuoja ndị Igbo ka nnatabakene ka m were ka gbadobe maka na ọ na-abịa m n'isi ọgba m n'oche ọgba m n'ọnụ okwu dịbechi nya dịbechi ka nserebe okwu eserebe Igwe ejenga